akpọkuola ndị na-ejere ọhaneze ozi n'ala Naịjirịa ka ha bute ọdịmma ọhaneze mkpa karịa ọchịchọ nke onwe ma na-akwụba aka ha ọtọ n'ihe niile ha na-eme n'ụlọ ọrụ niile ha nọ n'ime ya maka ọdịmma na mmepe onye ukwu na onye nta n'obodo a. Onye Federal Commissioner na-anọchite anya mpaghara South East bụ ala Igbo n'ụlọ ọrụ Code of Conduct Bureau Board bụ ọkaiwu Dave Omano nyere ya bụ ntụziaka n'emume mgbape ọzụzụ mkpụrụ ụbọchị abụọ banyere ịgbaso ntụziaka e nyere na onye ọrụ ọhaneze ọbụla ahọpụta ga-ekwupụta ego akụnụba ono o nwere n'iru ụlọ ọrụ Code of Conduct Bureau tupu ọ malite ọrụ bụ nke a chịkọbara na njikọta aka gọọmenti steeti a. Emmanuel Okonkwo ga-akọdaruzi gị akụkọ a na gụnyere ndị ji ọkwa kọmishọn na-ahụ maka alaka gọọmenti dị iche iche, ndị ode akwụkwọ kpụtọrọkpụ nke ministri gọọmenti nakwazi ndị isi oche otu dị iche iche nọ n'okpuru gọọmenti nakwazi imerime ndị ọzọ. Ya bụ onye ji ọkwa kọmishọna nke gọọmenti etiti nyere ya bụ alaka na-ahụ maka ndepụta ihe dị iche iche ndị na-alụ ọrụ bekee nwere bụ ọkaiwu Omano chetara ndị bịara ya bụ ihe mmemme nọọ iwu bụ na onye ọbụla na-alụ ọrụ bekee ga-edebanye ihe niile ọ nwere na ya bụ akwụkwọ akpọrọ declaration form nke gọọmenti etiti wepụtara nye n'iwu na onye ọbụla na-alụ ọrụ bekee ga-emerịrị. Ka ọ na-akụzizi ya na ya bụ ihe mmemme, onye ji ọkwa direktọ nke alaka na-ahụ maka ihe nkụzi na ya bụ n'ọrụ Code of Conduct Bureau Headquarters na Abuja bụ Maazị Daniel Okafọ kwupụtara na ihe kpatara Naijiria ji na-anọ n'azụ n'ihe gbasara mmepe na agamniru n'ebe ndị obodo ndị ọzọ nọ na mba ụwa niile gbaa gburugburu bụ amaghị ka eji aghazi ihe nakwazi aghụghọ dị iche iche nke ndị na-alụ ọrụ bekee na-aghọ dịka ha na-alụ ọrụ ha, ma kwue na ya bụ amụma gọọmenti etiti wepụtara bụ nnọọ nke eji wee chọọ iji wee memine mpụ na omekome na-adị n'ọrụ bekee. N'aka nke ya, onye ọzọ kụziri ihe na ya bụ ihe mmemme bụ onye ji ọkwa direktọ Code of Conduct Bureau nke Anambra steeti bụ Maazị Michael Okwose dụrụ nnọọ ndị na-alụ ọrụ bekee na steeti a nakwazi Naijiria gbaa gburugburu ọdụ ka ha bụ ndị ga-agbanyesi ike ịgbado anya oge ha na-edebe ihe ndị ahụ ha nwere n'akwụkwọ ihe ndebanye ihe ndị ọrụ oyibo nwere akpọrọ declaration form n'aha bekee, ma kwue na ihe mmadụ debanyere na ya bụ akwụkwọ nwere nnọọ ike ịtụ ya nga ma wetara ya nnukwu ntaramahụhụ pụrụ iche site n'aka gọọmenti etiti. Site n'Ọka, abụ m